nsọ bịa. Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnna Kristi, anyị ekenyekwa anyị niile etu anyị si nwee ike gbakọkwa ọzọ n'ụbọchị tata. Anyị were ekele Chineke onye ọ bụ site n'afọ ọma ya na amara ya ka anyị ji enwe ike ịgbakọ oge niile. Agbapụtagola anyị ndị na-ayọ ka anyị cheta ha n'ụzọ pụrụ iche na maasị nke ụbọchị tata, ka anyị tezienụ mba anyị ndị ọzọ ga mba ndị ezinụlọ anyị. Ana maasị na anyị na-echetakwa ezumike mkpụrụ obi ebe mgbọsị ụlọ Clement Ọbara, na-echetakwa Teresa Ọgaluo, Ernest Ọfịabụlụ, Gabriel Ọgaluo na Ifeọma Nwakaeze, ọ bụ ịma na Ngozi Ọfabụ na-ayọ maka ncheta ndị a. Ụmụnna ka anyị kpọrọzie nwe anyị nke ọma maka nnukwu ome nke Eucharistia, sele ya mgbaghalụ nke Chineke, nchekwaba ya na odudu ya. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọra n'elu ha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọta ndị be njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, dịrị anyị na ndụ ebe ebe. Ka anyị rịọ arịrịọ. Chineke jike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya. Ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze eluigwe, site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye gara dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụbọchị ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị, ị bụ nna anyị, onye nzọpụta anyị bụ aha ochie gị. Onye nwe anyị, gịnị kpatara iji hapụ anyị ka anyị na-agagheri, na-ahapụkwa ụzọ gị? Gịnị kpatara iji hapụ ka anyị kpọchie obi, ghara ịtụrụ gị egwu? Kpọghachi anyị azụ n'ihi ụmụ odibo gị na agbụrụ ahụ ị họrọ ka ha bụrụ ndị nke gị. Ewo, ọ ga-ama mma ma asị gị tiwa eluigwe gbadata, ka ugwu gbazee n'ihu gị, ka ahụ ihe na-emebeghị mbụ,
nụ ihe a na-anụbeghị mbụ. Anyị ahụbeghị, anya ahụbeghị, ntị anụbeghị na enwere chi dịka gị, onye na-arụ ọrụ ebube maka ndị tụkwasịrị ya obi. Ị na-eduzi ndị kwụbara aka ọtọ, ndị bụ iwu gị n'obi. Iwe were gị mgbe anyị bụ ndị njọ. Ọ teela anyị na-enupụrụ gị isi. Anyị dum dị ka ndị rụrụ arụ. Ịkwụba aka ọtọ anyị dị ka nkịrịnka akwa ruru unyi. Anyị dum akpọnwụọla dị ka ahịhịa. Mmehie anyị na-ebugharị anyị ka ikuku. O nweghị onye kpọkuru aha gị, nke a na-enwe onye metụrụ ụṅara imetụ gị aka, maka na izolahara anyị ihu gị, bịakwa tụhapụ anyị ka anyị na-agbọtọgharị na njọ anyị. Onye nwe anyị, n'ezie ịbụ nna anyị. Anyị bụ ụrọ, gị bụ ọkpụ ite. Anyị niile bụ ọrụ aka gị. Okwu nke ose bụ ụwa. Ekene dịrị Chukwu. Abụ ọma na azịza ihe anyị ga-aza bụ: Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Kwuonu ya: Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Onye nche nke Izrel, tọọ ntị n'ala nụrụ olu anyị. Si n'oche eze gị, ebe iji ndị mmụọma gbakwasị ụkwụ chawapụta, kpalite ike gị, bịa zọpụta anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, anyị na-arịọ gị, chee anyị ihu ọzọkwa, si n'eluigwe ledata anya n'ala ka ịhụ, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke igwe ndị agha, kpọghachi anyị azụ, mee ka ihu gị chakwasị anyị, ka anyị wee nweta nzọpụta. ka enyemaka gị nọnyere onye ị họtara ahọta, onye iji aka gị nye mgbasi ike. Mgbe ahụ anyị agaghịkwa agbalaha gị ọsọ. Nye anyị ndụ ọhụrụ, ka anyị wee na-akpọku aha gị, ka anyị wee nweta nzọpụta. Chineke nke
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ka Chineke Nna na onye nwe anyị Jesu Kristi zitere unu amara na udo. Ana m ekele Chineke akwụsị akwụsị maka amara niile dị iche iche unu natara site na Jesu Kristi. Ana m ekele ya na o mere ka unu baa ụba n'ọtụtụ ụzọ dị iche iche, ọkachasị n'inwe ndị nkụzi na ndị na-ekwu okwu Chukwu. N'ezie, ịgbara Kristi akaebe siri ike n'etiti unu, nke pụtara na ọ gbawaghị unu aka onyinye nke Mmụọ Nsọ, ebe unu na-eche ka egosi Onyenwe anyị Jesu Kristi. Ọ ga-eme ka unu guzosie ike, ka a ghara ịta unu ụta ruo n'ụbọchị ikpeazụ, nke bụ ụbọchị Onyenwe anyị Jesu Kristi. N'ihi na mgbe Chineke kpọrọ unu oku, o jikọtara unu na nwa ya Jesu Kristi. Chineke bụ onye a ga-atụkwasị obi. Okwu nke ose bụ ụwa. Hallelujah. Onye nwe anyị na onye n'ụlọ ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Jesu gwara ụmụazụ ya sị, na-echenụ nche, mụrụ n'anya, n'ihi na ụlọ amaghị mgbe oge ahụ ga-abụ. Ọ dị ka nwoke gara mba ọzọ, mgbe ọ na-ahapụ ụlọ, ọ gwara ụmụ odibo ya lekọtara ihe nwere anya, bịakwa kenye nke ọbụla ọrụ nke ya. Ọ gwara onye nche ọnụ ụzọ ka ọ mụrụ anya, n'ihi ya mụrụ n'anya, maka na ụlọ amaghị mgbe nna ukwu nwe ụlọ ga-abata, ọ bụ n'anyasị, ọ bụ n'etiti abalị, ka ọ bụ mgbe oke ọba bere akwa, ka ọ bụ n'ọnụ ụtụtụ. Ọ bụrụ na ya bata mgbe ụlọ na-atụghị anya, ya ahụkwala gị ebe ị na-alahụ ụra. Ihe m gwara ụnụ ka m gwara mmadụ dum, mụrụ ụnụ anya.
oziọma nke ose bụ ụwa. Kraịst oziọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Anyị na-ekwe n'ukwe na-asị dee nkwadebe alahụmụla ebe ebere oge nchekwa ka anyị wee nwee ike iji nchekwube pụrụ n'iru nwa nke mmadụ. Ọsị na dị nkwadebe alahụmụla bebe ebere oge ncha ka iwe nwee ike iji nchekwube wee kwụrụ wee nọdụ n'iru nwa nke mmadụ. Ụmụ na Kristi, anyị ezukọkwa ọzọ na masị nke ụbọchị tata na parking lot nke parish anyị na ife Chineke ofufe. Anyị mara mgbe anyị na-agụ ka n'ilo na ọtụtụ ihe so ya, ma moto na-agbafe n'okporo ụzọ, ma ụgbọelu na-aga na Los Angeles International Airport, na anwụ na-achanụ n'agbanyeghị. Anyị na-ekele Chineke na-ekele maka ụbọchị ọma tata, ụbọchị mara mma anyị wee na-eke. Ana m eche na okwu nke Chineke na-atọgbọrọ anyị tata bụkwa na ofu mkpụrụ okwu ka na-atọgbọrọ anyị nke sitere n'ozi ọma nke Mark nke anyị gụrụ tata. Kedu ofu mkpụrụ okwu na-atọgbọrọ anyị? Ọ sị mụrụ n'anya. Oyibo kwuru ya ọfụma, ịgụọ nke oyibo ọ sị watch. Okwu a o litere ọtụtụ ihe. O litere ịdị nkwadebe, ike nkwụcha, ịwọchị back, etu esi ekwu ya watch your back, na-ene anya. Ọ bụkwa na mmadụ na-aga ije isi a na-ene anya. Ofu onye na-ekwu sị ụnọ ọnọzikwe fara abịara anyị oke kpa. Oge ụfọdụ asị mmadụ uche gị dịkwa ya. Okwu nke Chineke na-asị na-eche nche. Ihe naanị bụ ihe anyị na-etinye na ndụ ụwa nke anyị na-ebi. Ibili n'ụlọ ị na-eche nche. Ọ bụrụ agụrụ n'ebe anyị si wee bịa. Ọ bụrụ n'abalị enwe ka ihe si wee gafee, ma ọ na-efifie enwe ka mmadụ si wee na-aga n'akụkụ gị na-eche nche ka ị mara na-aga. Watch. Ọ bụgoro moto ka ị na-anya n'okporo ụzọ, ị na-eche nche na-ene anya ndị aka dị n'aka ebe na n'azụ n'iru. Ihe nọ bụ ndụ elu ụwa. Ndụ elu ụwa bụ ndụ ike nkwụcha. O nwere ehuru ọkụkọ anya. Ọ bịa wụzigo n'oge ugbu a. Ọ bụrụ na anyị na-ekebu nkwụcha 80%, kịta anyị na-ekezi ya amamọ pesentị anyị na-ekezi na nkwụcha kịta maka nsogbu ụwa nọ n'ime ya. Ị ga-akwụ aka, ị ga-asanitaizi aka, ị ga-anọte aka ebe mmadụ nọ, maka na a sị na nsogbu ahụ n'ime ya bụ na onye agbara na ogwu ọya COVID asymptomatic asị gịnị asụkọta n'oyibo agbawa. Onye agbara na ogwu ya ndị o nwere ike ọ yaghị ihe ọbụla, mana obunye onye ọzọ onye ahụ ya nwere ike ya nnukwu nwere ike si ebe ahụ wee jere.
nkwụcha nke kịta awụzi nkwụcha nke a na-akọrọ mmadụ akọrọ. Ike nkwụcha watch ike mmiri ike n'azụ. Ya bụ na okwu nke Chineke ụbọchị taata anyị na-ebi Advent, oge nkwadobe maka ọbịbịa nzọpụta. Onye na-asị anyị ka anyị na-eke nkwụcha. Ike nkwụcha na ihe nke ụwa, ihe nke ụwa na-agafe agafe, ọ bụzi na ihe nke ụwa ọzọ ga-adịgide ka ị gaghị eke nkwụcha. Ọ bụ n'aka ike nkwụcha ji wee dị mkpa. Ike nkwụcha maka ihe nke mmụọ. Anyị ncha bụ mmadụ, anyị na-emehie, anyị mehie, anyị ochike mgbagharụ, ya ọma dịba anyị mgbagharụ, ụwa na-agakwa. Ike nkwụcha okwu Chineke were asị anyị na anyị ga-eme nke anyị ga-alụ ọrụ dịla anyị nọ, anyị ga-alụ ọrụ dịla anyị nọ, malụ ọrụ dịla anyị nọ n'ebe mmadụ ibe anyị nọ, malụ ọrụ dịla anyị nọ n'ebe Chineke kere anyị nọ, na anyị ga-eme nke anyị. Ha ncha pụtacha n'ike nkwụcha, malụ ọrụ anyị. O nwere okwu a na-ekwu ọfụ na soshal midia ma ebe ndị ọzọ ga asị na wok, ama ma ya nụrụ maka wok, mmadụ ịdụ wok. Amara m English or persons ka ọ gịrị wok, persons of wake or wok. So wee gị n'anya ka maka ihe wok a na-ekwu nile, o wee sị gịnị na ọkwa n'ike nkwụcha mmadụ ịma ihe na-emenụ, ka mmadụ rapụ ibi na pie n'ụbọchị taata. Na ị ga-amụ ihe na-emenụ gbasata racism and injustice in society. Na ị ga-amụ ihe na-emenụ gbasatara advancement in technology. Otherwise agbahapụ gị gafee ụwa hapụ gị jewara, ị ka nọdụ na agba ochie. Igote cell phone before ị mara ka esi eyuzu ya, phone ya emebie. Amen. Asị na ị ga-amụ ihe na-emenụ, otherwise echefuo maka gị. Ma kọmputa ị ga-ama na ọ gwanụ onye mụrụ ọmụta, ịmarọ ịgụọ maka ya, gwa mmadụ akụziere gị. Asị na ị ga-adụ wok, ọ na-awek ka ọ awek n'ịkwa anya, mana ekwu wok ọ na-atọ ọchị oge ụfọdụ. Iji ego ụgwọ nwaanyị ka ịgbara ihe olulu mụrụ anya dị up to date. Onye okwu nke Chineke na-agwa anyị taa, dị ga-adị up to date. Mụọ maka ya, nwee oke gị, mee nke gị. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ya ma Aịzaya, na ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi mbụ Pọl detegara ndị Kọrint, wee sị anyị na ọ bụrụ na anyị mee nke anyị, ọ bụrụ na anyị rụọ ọrụ na anyị mee nke anyị, na anyị atụla ụjọ n'ebe Chineke nọ, na Chineke ga-eme nke ya. Amen. Ọ bụrụ na anyị mezuo nke anyị, wee oke anyị mee nke anyị, na Chineke ga-agọzi aka ọrụ anyị. Mana ebe nsogbu dụrụ anyị buru ụzọ mee nke anyị. Ihe ọgụ nke abụọ sị that God is faithful. God is faithful. Na Chineke kwesịrị ntụkwasị obi. Chineke akpọrọ mmadụ dere 419. Ọ na-agwa gị ihe esi ma nọ no, go na eme biznes, orie ihe niile, gbafuo, chejie fon nọmba ị na-agba gbachite nkịtị. Ị na-ekwu ọ sị na a ga-agbaghachi gị ebelebe otu awa ozi, ọ gaghị ahụ agba gị ihe gbaa ya gị na gbaa ya gị na ọ bụ ọkọ nọmba gị. Chineke adịghị etu a. Chineke abụrụ ya.
say God is faithful, and ihe ọgụ nke abụọ sị he will keep you firm to the end. Na Chineke ga-eme ka ikwudosi ike ruo na njedebe. Amen. Ya bụkwa ya claim, we claim it in Jesus' name, na ọ ga-eme ka anyị kwudosi ike wee ruo na njedebe, mee ka anyị bụrụ ndị ikpe ọbụla agaghị ama, that we should be blameless, irreproachable. Enweghị ikpe ọbụla ga-ama anyị, mana anyị ga-ebu ụzọ were mụrụ anya na-eche nche, mee nke anyị, gbaa mmadụ ya rụọ ọrụ dịla anyị. Ihe ọgụ nke bụ wee sị na o nwere anya na Chineke bụ nna anyị, God is our Father, na anyị bụ ụlọ, Chineke bụ ụlọ ọgbụ ite, na Chineke fụrụ anyị n'anya, nọ nna anyị ka ọ bụ ya. Wụrụ na Kristi, okwu nke Chineke na-enye anyị nnukwu okwu agbamume, okwu ntasi obi. Ụbọchị atọ anyị na-ebido oge Advent nke arọ ọnụnwa, mgbe a na-ele anya ọmụmụ onye nzọpụta anyị. Okwu nke Chineke wee na-agba anyị ume, na-akasị anyị obi na Chineke kwesịrị ntụkwasị obi. Chineke ga-echekwaba anyị, na-anọnyere anyị ka anyị jisizie ike ịgbanị ime nke dịla anyị dịka mmadụ. Enwe anyị nọnyere ụlọ ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na-ajị ike niile mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, otu nwa anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, mee ihe eme. Ya na nna bụ otu ihe, ya ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, nwụrụ arụ Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọnwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, na n'aka nri Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwapụta, onye a na-esebụrụ na-etokọrọ ịna nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta ma otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbite ahụ ndị nwụrụ anwụ. Amen. Chineke bụ nna anyị, ọ na-agwa anyị ka anyị mụrụ anya na ya bụ Chineke kwesịrị ntụkwasị obi, ka anyị kọsara ya mba anyị gaa. Maka nna anyị dị asọ bụ Pope, ndị ụkọchukwu na ndị niile etere mmanụ dị asọ, ka ha na-eduzi ma na-echekwaba igwe atụrụ nke onye nwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị dị nwenụ maka ndị ndu obodo dị iche iche n'ụwa niile, ka Chineke gbaa ha ume ịrụ ọrụ ọma ma mee ka ha na-edu ndị ha na-achị n'ịtụ egwu nke Chineke. Anyị arịọ gị dị nwenụ maka ndị na-ekwu okwu megide ikpe na-ezighị ezi na ịkpọ asị, ka eziokwu ha na-aba na ntị ndị ha na-agwa ma na-agbanwe ndụ ha, na-eme iru ụwa niile ka ọ dị ọhụrụ. Anyị arịọ gị dị nwenụ
maka ndị ọgwụ ike dị iche iche mere ohu n'ahụ na n'ime mmụọ, ka ha nwee ike ịchọta enyemaka, ka ha chọta ndụ ọhụrụ n'ime Chineke onye hụrụ ha n'anya. Anyị arịọ gị maka ndị ọgbakọ nke okwukwe anyị bụ St. Eugene, ọkacha ndị nke anyị na ezinụlọ dị iche iche, ka Chineke meghee obi anyị na ịnabata ọbịbịa nke onye nwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas dị asọ tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebe. Anyị arịọ gị ebe n'ime obi ka anyị kọsaziri Chineke mba anyị ndị ọzọ dị iche iche, na-arịọkwa ya maka nkwụsị nke nsogbu COVID n'ụwa, na-arịọkwa Chineke maka vaccine, iwepụta vaccine nke ga-enye aka ka ya nwụba ọya bụrụ ihe a ga-emeri, na-arịọkwa ya maka ndị ezinụlọ anyị, ụmụnne anyị, ndị parish anyị, ndị arụ adịrọ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ na ụlọ ọgwụ dị iche iche, maka mgbasi ike na ọgwụgwọ nsọ nke Chineke. Ka ihe ọna ịda Virgin Maria ka ọ bụla ihe anyị bugara Kristi. Ekele Maria, ijupụta na gracia, si ebe ọ nọnyere gị, dị ngọzi n'etiti ụmụ nwanyị niile, ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Maria dị nsọ, ndị nke Chukwu, abala abụrụ nje ya kịta na amanye ọnwa anyị. Amen. Oge onyinye. Bye.
chọọ ya nara nna nara arụ onye nye oge nara aja dị nsọ. Yọbara na nkaja anyị na-achụkwu ego amasị Chukwu na jike niile ịnara anọ onye nwe anyị nara aja n'aka gị maka otonobe aha ya ọ dị mma nke anyị ya dị asọ. Amen. Onye nwe anyị biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile nyere anyị wee na-ebutere gị etu isi eme ka ofufe anyị na-efe gị n'elu ụwa na-adị ire, mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'ebe ụlọ welite n'obi elu ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi ihe bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onye nsọ Chineke ji ike niile ndị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye jiri n'ime ala bịa n'ụwa n'ụdị mmadụ bịa mejuo nkwa ikwere mgbe ochie wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya bịa wetara anyị mgbapụta anụ ikwere anyị na nkwa. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eche ebube gị oge niile na ukwe na-asị igwe ndị agha n'igwe n'ala jupụta n'anya ebube gị. Hozana, Hozana n'elu kasị elu. Ọdịgọzi bụ bịara na onye nwanyị. Hozana, Hozana n'elu kasị elu. Nna dị nsọ ezi eze gị na-edo m nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee wara anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu dị ya na ọnwụ ka o jiri aka ya wee na-alụ wee laa achịcha nye gị ekele na otito ya waa ya nye maazị ya sị nara ọrụ m nke a na-elu unu niile ka ba ahụ m ka a ga-eduru nye maka ụnụ. Etu ahụ ka o si mee mgbe ọ chọrọ nye anya si o buru iko mmanya nyekwa gị ekele na otito bụnyewe maazị ya sị nara m nke a ṅụọ na unu niile ka biko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe agaba n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ka ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke m.
esegbula m gị Chukwu dị na nzuzo. Onye nọ n'ezie n'ọdị nsọ ejila obi kwere nke ka uche nna na njide nke ọnwụ na-abịatara ọnwụ nke nwa gị anyị bụrụ gị acha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu na egwu na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-ata ahụ na bara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ na cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ gbabata ha na ndị ọzọ niile nwụrụ ahụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wekọta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị Amen. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Hallelujah. Amen. Hallelujah. ụmụnna ka anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị ịgbakọ Chukwu nna na anyị nọ n'eluigwe todoro aha gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbara ndị mehiere anyị kwana ka anyị kwere nrọ nye tara anyị n'ajọ ihe zọpụta anyị anyị na-arịọ gị osi ebe ụwa na-ajọ ihe niile were ebere ndụ n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị na nje oge niile anyị wee gbana ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi wee nzọpụta anyị Jesu Kristi N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebebe ebebe. onye nwe anyị Jesu Kristi onye ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ ụnụ udo nke m ka m na-enye ụnụ enekwana anya na nje anyị ka ma lekwasị anya n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile nke uche gị siri chọọ gị bụ ịdị ndụ na-achị ebebe ebebe Amen. udo nke osiri ọdịrị mgbe niile Kwara gị. fere nwanne gị aka maka ekele nke udo udo na ịfụnanya nke Kristi Nwatụrụ Chukwu, nwatụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere.
lee nwa atụrụ nke Chukwu nke na-ebechapụ njọ nke ụwa anyị niile nwere isi ọma bụ ndị agbalọ na olili nke nwa atụrụ Chineke tosara nke bata n'ime ụlọ m ụlọ nsọ okwu ka ahụ na ọbara Kristi chekwaba anyị nọ na ndụ ebe ebe. Amen. Kariya ya biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omume nke anyị na-alata ugboro ugboro nyere anyị aka na ndụ nke ụwa
mekwa ka anyị ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke n'ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkwa onemone n'arọ nke ụka. Ana m asị unu Happy New Year. Tata ka ụka bidoro arọ ọfụ, First Sunday in Advent, ụka nke mbụ n'oge olileanya onye nzọpụta, afọ nke abụọ n'arọ ụka. Tata ka o bidoro. Anyị wee na-elotekwere anyị niile nkwa anyị kwelu, ndị emejubeghị nkwa ha, Together in Mission na Capital Campaign. Ọ bụrụ na ị gaa na ya email, gaa to the parish website, ị ga-afụ ego na anyị pụtagoro na nke ọbụla n'ime ha, were fụ na ọtụtụ n'ime anyị ọ bụ eziokwu COVID-19 na ji anyị n'isi, jide anyị n'aka, mana anyị nke a o si na wee dụ, anyị na-ayọ ka anyị gbaa mbọ na-emejupụta nkwa anyị kwere otu ọbụla. Anyị na-elotere ndị nna niile ICMO na Zoom virtual meeting ụnụ. Ọ ga-abụ na Saturday anụnwa 4 p.m. nke a bụ na be gị, na ya kọmputa or ya phone, your desktop, ịnọdụ na be gị ebe ọbụla ga-anọ na onye ọbụla a na-ayọ ụnụ ka izum in. Anyị wee na-elotekwara anyị niile na ofu onye otu anyị nke rapụ na ọnwa Disemba nke gara aga, nke a na-akwadobe ịkala ụka iri oge, eme COVID anọchie elo na ya dị mma, ọ dịrị na-aga, mana ya akarị ya ụka ebe anụnwa, ya bụ Agnes Ofili, a ga-akarị ya ụka ebe a na Saturday anụnwa 12 noon afternoon, ka ya akarị ya ụka ebe a na parking lot ebe a. Ndị nne, ndị ọbụla, ndị St. Eugene, ka anyị pụta ka anyị soro kwanyere ya ugwu ikpeazụ Saturday anụnwa 12 p.m. Anyị wee na-elotakwa ụka na-aga n'iru ebe a, ka anyị lote na anyị nọ n'ime ụlọ ụka. Ọ bụ eziokwu na anyị nọ n'ilo, ndị na-akpara nkata lote na oge ahụ mgbe eji akpa nkata, ọ bụrụ oge ahụ ka anyị kwenyere ụka anyị ugwu. Ọ bụ eziokwu na anyị nọ na parking lot, ka anyị mara ugwu dịgharị ya, ka anyị kwanyere ya. Dịka anyị si eme, tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke Disemba, n'ọnwa nke Novemba. Tata bụ ụka ikpeazụ. Ana m emezi ka arọ gbaba ọsịsọ ka COVID ka ama ma onye so wee na, ka anyị kpesịrị na ekpere ike. So ndị niile a mụrụ n'ọnwa Novemba, ebe ọbụla ga-anọ na, ma ndị nọ n'ụlọ ọgwụ, ndị na-alụ ọlụ, ndị n'obodo dị iche iche, anyị ekwe ukwe dịka anyị si eme, wee na-asị unu happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear November babies. Happy birthday to you. So ndị November happy birthday nọ, daalụ nọ. Anyị were ohere a wee na-ekene mmadụ ncha anyị niile n'ebe anụnwa, ndị nọ ebe dị iche iche. Anyị ma n'ọnwa Disemba ọtụtụ n'ime anyị na-agaba ngama ije, ọrụ nke anụ ụka abụọ na-abịanụ, ka anyị agọzie onye ọbụla dịka anyị si eme, kpere niile ya ga njem ekpere. Maka anyị na-ekene ọnụ, ka anyị na-ekenekwe onye isi ụka anyị
onye na-achị anyị pastọ anyị Jude Umeobi ka anyị kụpụrụ ya aka. Daalụnụ. tupu anyị ngozi ikpeazụ ka ntị kwuo ọnụ wee kelekwa anyị niile maka mba anyị na-agba ịkwado parish anyị, ikele ndị nna anyị na parish nwa na ndị nna anyị ICMO and ICW. anyị na-eburu n'ugbo ekele mgbe niile maka nkwado unu na-enye parish anyị na-ekelekwa anyị ncha bụ ndị gbara mbọ wee pụta n'ụbọchị tata, wee na-ekelekwa ụmụnne anyị ndị sonyere anyị, ndị nọ n'ụlọ na ndị n'ebe dị iche iche. anyị na ya ngọzi nke Chineke, nchekwaba ya n'odudu oge ncha site na Kristi onye nwe anyị. onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa gwụsigo.